Vigil called Oraukwu. Kaliman Tuesday, anyị Tuesday na-eso nnukwu olili nke ngosipụta nke gosipụtara Chukwu amụrụ anyị ụwa niile ụwa mara nwa. Anyị ji umeala wee gbakọọ ka anyị welu aja n'isi dị asọ wee ghara obi mama anyị, nnukwu mama anyị, nwanne anyị nwaanyị, nwunye anyị, onye n'ime anyị, Mmayie Theresa Mgboye, Mmayie, onye nke ọ masịrị Chineke ịkpọ ụlọ site anyị ọnwa abụọ na ụma gara aga. Anyị kpọpụtaziri ka anyị kelee Chineke n'isi mama anyị afọ 86 bụ ngọzi Chineke. Ka anyị kelee maka onyinye nke maka ebere ya n'ebe ọ nọ, maka ọrụ nke ọ rụrụ n'ụwa ya na mkpa ọ bara dịka onye otu Kristi. Ka anyị kelekwazị Chukwu onye nke rapụrụ mama anyị ọ n'ọya afọ ole ma ole. Echere m na o ji ụdị ohere afọ welu sachaa ya na nju ya niile kwado ọfụma maka ọnwụ ya. Asemọkọpat ọ dị ka ga-asị ma ọ ma na oge ọnwụ ya maka ebe either a week or 1 week and 10 days ka nwa ya nwaanyị bụ sista John Spito ka eje ihe final sacrament kwado ọfụma and we went ọfụma nke o jikọrọ mmadụ abụọ ya maọbụ nke ọbụla ya mezie ebere site na ajamasị a na ebere ndị ọzọ anyị ga-eche ebere na-aga wee meere ebere nye ezumike ebere n'eze ya. Anyị na-echetakwazị ụmụ ya ọnwụ mama anyị ọ aja lụrụ oge ya bụrụ aja Chineke n'anya anya iche na mana ọnwụ ọbụla na-emetụta ọsọgbọ mmadụ na-adịghị 120 years. Ọnwụ bụ nkekọpụ, ọ bụrụ na nkekọpụ elezi anya ma rugbu ya ife na-adị afụzi ya ọ na-erute ya bụ anyị na-etokwala ụmụ ya na ụmụ ya ụmụnne ya ife ibu na ndị ọzọ niile ọnwụ ya metụtara. Anyị nwapụ ndị otu Kristi a na-akasịkwa anyị ncha niile obi mara ejikwa ohere a na-echitekwazịala onwe anyị n'ikpe niile gachara ụzọ na anyị nọ na Jenụwarị ka nọrụ na Octave of Christmas ka na-enwe ahụ oge Kristi butere o nyere anyị aka inwe New Year resolutions mkpebi ga-enyere anyị aka ibi ndụ dị mma. Nwere mkpebi karịrị anyị na nwanne anyị ibi anyị nwe obi mgbaghara, anyị na-anagide mmadụ ibe anyị ife n'ife a na-ekpere ekpere na-akara ụka niile a na-aka nke gị na nwanne gị nke gị na mmadụ ibe gị na-emekọrịta ife ọnọdụ mmadụ emetụta n'ahụ. Ọnya bụ ife anyị na-ekpe bunata isi itere obi anyị dị ọzọ. Ijukwara onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia ka anyị otutu mpaghara ekwupụta mba Chineke jike niile ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị ga bụrụ anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere.
onye nwe anyị Chineke nna onye ji ike niile, anyị ji okwukwe ekwupụta na nwa gị nwụrụ wee sikwa n'ọnwụ bilite. Mere nwa odibo gị Theresa Mgboye Mmayie n'ihi ihe omimi nke ọ nwụrụ n'ime nwa gị, mekwa ka o si na ya kwulie. Anyị yọrọ nke a site na Kristi bụ nwa anyị, onye gị na ya na mmụọ nsọ na-eme na-achị ofu Chukwu ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe isi nke ịtọ amaokwu nke mbụ ruo na nke itoolu. Ma mkpụrụ obi ndị ezi omume dị n'aka nke Chineke, o nweghị akụkọ ọbụla ga-emebi n'anya ndị nzuzu. Ha dị ka ndị nwụrụ anwụ, ngafe nke ha dị ka afụfụ n'onwe ya. Nhapụ ahapụrụ anyị dịka ịla n'iyi, mana a nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, a ka afụfụ, ma olileanya ha dịtara n'ezi nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma a ga-anata n'ụgwọ. Chineke n'onwe ya anwalele ha, were chọpụta na ha kwesịrị ibinyere ya. Ọ nọchara ha dịka esi anọcha ọlaedo n'ọkụ, ya nara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge nleta ha bụ, a ga-atọpụta ha dịka ikpereke ọkụ si atọpụta nnukwu ọkụ. A ga-achị mba niile na mmadụ niile. Ya dị ga-abụ eze ha ebighị. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kpụrụsi ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọkụ. Ọ na-echekwa ndị mpụ ya niile. Okwu ose bụ ụwa. Abụ ọma. Iwenu bụ onye njem, o nweghị ihe m ga-achọ. Iwenu bụ onye njem, o nweghị ihe m ga-achọ. Iwenu bụ onye njem, o nweghịkwa Chineke bụ
ekele dịrị gị nna onye nwe igwe n'ala n'ihi na izobere ndị oke amamihe eziokwu a ma kpughere ya ụmụntakịrị. Nna, ọ sọrọ gị ụsọ ime ya n'ụzọ dị otu a. Nna m enyefeela m ihe niile n'aka. Enweghị onye maara ọkpara ahụ ma ọ bụghị nna ya. Ọ dịghịkwa onye maara nna karịa ọkpara ahụ na ndị ọkpara ahụ kwadoro igosi nna. Bịakwutenụ m, unu niile ndị ike gwụrụ ibu arụ ebokwasara unu. Aga m enyekwa unu ezumike. Soronụ nzọ m, mụtakwanụ ihe site n'aka m, n'ihi na adị m nwayọọ dịkwa obi umeala. Unu ga-achọtakwara mkpụrụ obi unu ezumike, n'ihi na ụzọ m dị mfe, ibu m ga-ebokwasị unu adịghịkwa arọ. Ozi ọma nke Osebụlụ. Ka anyị si n'ozi ọma nke a nata mgbaghara. Madam Theresa Mgboye, Mmayie akpọkọga anyị mgbe m ji bịa ọ yabaga arụ ọzọrọ ya very old man. Mana I think that is a little bit sensitive. That is to say now, I know little or nothing about her Christian life. However, from agụụ na-agụ ya maka ịnata oriri na ịfụ fada na otu o si ejikwa onwe fada bịasị kọrọ ịfụ nwaanyị ma ọ bụ nwoke megolo agadi ike agwụgwụ ọ na-aya arụ mana ọ na-asọpụrụ Chukwu. Ị ga-afụ na presence of fada ga-enyere ya aka mkpuchi onwe ya chọọ ise okechie isi ụlọaka otu a wee chapụleti n'aka ya because all her faith ka ọ na-egosi ife okwukwe ọ egosi na hey na ife dị asọ bịatara ya nso. It's her faith. Efem Chukwu bụ okwukwe ka Paul dị asọ sikwa anyị ewepụ okwukwe nwere ige efe Chukwu. Ewepụ okwukwe ịma mfe ukwu dị mmadụ si ya ma ọ mee. Can if I pin you down, give proof how you knew not your mother? You can't. Because you can't even imagine. All the people go to probably because children led by impression and gradually you could wake up one day after 30 years. That happened. I go sit here and say, Kenneth, I was there with you. No, you can't have a name. Then I'm more than a war. Anyone with you na mani ebi dozi etu ayi ko ya nle ni akawo ya nle we gana say bamba o da unme mu say no mo ya bo because you know so there was a place it was acted. It has forgotten that movie. It was acted nwaanyi muru nwa we dey let you do na motherless baby biero mu ndu ya as my boy. The motherless baby eventually let's see one woman, where's one one? No was to see one full lawyer, name of Fuma. One is able to say, one day. Yeah, the lawyer may go if na fear. Before carry an anti why you that you Mani negosi ma bi mebele asiko na agba aka ebe na ọ ka nwoke ọfụma nke m nwere ike ifu anya ịgalozi aka n'aka ebe afọ na ife ọmarịcha ife ndị ọzọ kwuru and ofu nwe ya reverend sister nọrọ na monastery ife a bụ the fruit of her faith ka anyị na-eme anya ebe a is the fruit, one of the dominant fruits of her faith.
bụ nwa ya nwaanyị nọ na monastery nọrọkwana ya ọfụma na-emewanye anya ife ya ifuru sista nọ na monastery ma na-egopụta ya na-eme much detached from the material things. So anyị na-ayọzi Chukwu ọ bụrụ na o nweziri nke o metara ọfụma na agbọghọ ya na nwatakịrị ya nye ka anyị na-achụrụ aja masị ka Chineke mee ebere nabata ya na anyị ezie. Anyị nwa bụ ndị gbakọrọ ọnụ ka ị na-akwado maka New Year resolution nwa fada ka ị na-include n'ọnwụ bịa on the 31st of December na mgbada Asaba. That is the Bible. Father, young priest, doctor, that's what we believe in. You say, no, we're getting all that Kalamas. That's one book. You don't matter now. You know, what says wrong for a little poison. Before I now, but I can't even email the doctor declare an hour 30 minutes ago. So, and that was how he is. And the point is, what kind of problem I can do? I put up my phone. Makana, you will take buy the coins. You don't know what the two sides of a coin. Come, it will be a coin away, get out in the Yanaka. It is. Kayochu, Gonya Maro. Can you not put on Kaina Padu? Take I guess get the best ways to put on in a good number in a muddy. Ani ka ụka anyị na-akụ ụkarị nne na-aka ụka na-akawanye ụka anya ndị Katọlik na-akawanye Christianity Catholicism jụrụ ebe niile. In fact, ọ dụgo anyị nso mana akwado ya na ịkpa anyị iru ka mkpụrụ obi Madam Theresa Mgboye Mmayie na mkpụrụ obi ndị na-akọrọ Theresa Mgboye biko de ya ṅụrụ ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị na onye unu wee n'ite na obi unu enu ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwe nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe naanị n'ihi na ya onwe ya bụ otu onye ahụ nabatara ọnwụ ka anyị niile wee ghara ịnwụ. N'ezie ya bụ otu onye ọrụ ịnwụ ọnwụ ka anyị niile wee dịrị gị ndụ ebighị. N'ihi nke a anyị na-eso otu ukwe ndị mmụọ ọma were ọṅụ na-eto gị na-asị nsọ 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 osebụla Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụta n'ebube gị Hosana n'elu kasị elu anyị gọzi onye bịara n'aha Onyenwe anyị Hosana n'elu kasị elu. Ịdị nsọ ezie dị nwere bụrụ isi iyi nke adịmasọ. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ
site n'ịkwụkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetara ka ebunye ya n'ahụhụ ọnwụ wee ree achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ụmụazụ ya masị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ nke a ga-eburu nye maka unu. Otu ọkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele onye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na njọ. Ihe omimi nke okwukwe anyị na-ekwusa dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ ọbara Kristi bụrụ ndị a ga-ekpopụba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke na ịhụnanya ya na Leo 14 popu anyị, Valeria Archbishop anyị na ndị echichi niile. Chetakwazi nwa odibo gị Nee Theresa Mgboye Mmayie, onye isi n'ụlọ akpọrọ ka ọ bịakwute gị, ebe ihe jikọtara ya na nwa gị na onyinye ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ihu gị. Anyị arịọ imere anyị niile ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, Albert the Great dị nsọ, ndị nsọ niile ndị mere uche ike mbụ ụwa ta ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Ebe e nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were na nka m obi zọpụta anyị, anyị na-arịọ o sebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala ya na njọ anyị ga, kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụla ụwa dịrị unu mgbe niile. Atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mee anyị udo.
lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi onye na-ekpochapụ njọ. Ha nwere isi ọma ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Aí eu te falo sobre a ação, aí eu aqui anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara nwanne anyị na mama anyị Theresa Mgboye Mmayie ihe na ezumike ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otuto nke alaeze gị. Anyị ọrụ nke a site na Kristi onye nwa. Amen. Ebe njem manata eletrik struggle, that's what we're making sure I'm here before I couldn't make it, so I am sorry to do my service. We couldn't be here by 5. Even though I give us a look, and I believe our festival, we spend all this now. Apart from being here, I'm not going to some kind of video. After sister, yes, they don't like to show off. They're not very silent. Wherever you are, we'll be able to identify you. So I can read, yes, common sister one night, open on you, the future and close on paper. So I can see this sister from country, the master. The master was no one, but because he is also good. As far as the one I have got my I understand now mama is from the and when you more do it, that's it. You can follow the same. When you're like, I came up to see you. That's one mom used to do. And I'm saying that. Not the cognac, you can't even remember. And it's a blue color. Everyone pulling one. No. I will come chief Mackie here. Or an afternoon. Yeah. Nando's only sister Ezan, no, sister on the
very quiet. You won't accept in the line of man. Sister, we know you are there, please. Because zero. Nando was in the bottle, after the barrels, after Papa. Almost the oldest man. When I was surprised until no one attended the burial. And that was when the barrels, when you were about the barrels. On a bone, and I saw Papa, or can they be a pussy and you know? It's not kind of liquid. That's an old as old as it is. The good time was small cat, you know, my character live of Pasiana. I got a pack, can you tell me? Yapamasia, Adimabi. So, continue for the mass on Friday. Sister, what comes to Hold it on. Na